Hi, I'm Yvonne Mbanefo. This is another one of my daily dose of Igbo words and phrases. The Igbo word for today is Oroma. Oroma means orange. Learn how to pronounce it by saying it after me. Oroma. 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 You wouldn't know how to say it unless you try. Now we're going to look at some examples of sentences using oroma. Ọ na-agbanye mmiri oroma n'ime iko. Ọ na-agbanye mmiri oroma n'ime iko. Ọ na-agbanye mmiri oroma n'ime iko. Ụfọdụ azụ oroma na-acha ndụ ndụ. Ụfọdụ azụ oroma na-acha ndụ ndụ. Ụfọdụ azụ oroma na-acha ndụ ndụ. Ọ na-aghọrọ otu oroma n'osisi. Ọ na-aghọrọ otu oroma n'osisi. Ọ na-aghọrọ otu oroma n'osisi. Oroma. Oroma. I'm Yvonne Mbanefo, and that was one of our daily dose of Igbo words and phrases.